Di obodo oyibo, di obodo oyibo. Ụmụnne m mgbe ụfọdụ ọ bụrụ ka akụ inu si ada n'ọnụ ka o si atọ. Abịghọtago? Di obodo oyibo, di obodo oyibo. Ụfọdụ amụrụ m ife infact ka anyị ga-enye tugeda ka unu wee chọọchị. Abịghọtago? Ka a gara iji aka m kesieralụ. Ngwa ka anyị ga-enye tugeda ike gwụrụ. Ike gwụrụ ụmụnne m. This is getting to 2 years in. Nsị ka m were ọnụ m wee kwuo ụfọdụ maka na ị na-anya kịta anụnwa ma nna anụsi ife this girl na-ekwu ọfụma. Ọ sị na ihe anụnwa bụ 2 years ya nụlụ di. Ọ sị m nne na mgbe this guy bịara ịnụ ya na ọ sị that na ya ga-anataba si obodo oyibo nataba next year ka ya na ya na-abụ bizielu na ya chọrọzi n'obodo oyibo ya wee kwele ya. Mana mgbe o mesịrị egie na ifefe akwụlụ bụ na ọ ga-aha ya tali ụlọ ebe ya ga-ebi ya na ndị be ha kwụlụ kwubie. Ọ sị m kama na mgbe ọ nụsịzịrị ya o je kpọnata mami ya nọ na outside kpọnata ya village si na ya chọ kafa na abọ bili. Ndị befa wee sị ya na ihe a bụrụ ihe ha kwụlụ na ikwelu na ị ga-aha ya tali ụlọ ya ha ya tazali ya dị ụlọ. Ọ sị this guy ejo. Ọ sị m nne na before pụba na ọtụba gị ime o na adụghị ime already. So nya wee bube afọ ime busie wee ji ịmụ nwa. Mana before nke eme na ihe this guy na-enye enwo ntili bụ mgbe ụfọdụ 30,000 40,000 na highest money o sendigolie so far bụ ego one 60,000. Ọ sị m nna ọkwa na ya na-amada eji na ya mara ife ya nwere ike ime mana ka ejezela ịmụ nwa ya wee nwee complications. Na these complications na ya nwee cervical mgbawa utu wee gbawasịa si n'ime wee gbawalụ wee pụta o. Nne ya gbagidela ọbala gbagidelie for almost 3 weeks ya mụrụ nwa a na-etinyela ife dịka akpa ọbala 9. Ewee na-ayọ nwoke nya weta ego si na ego adrọ. A na-ayọ nwoke nya weta ego si na ego adrọ. Ọ sị m nne na-ewere ige papia ka ekwenye ihe papia na-eme. Ọ na-ele beans ebe ọ na-akwa baro. Papia bịa ọ na-eweta ego wee na-agwụ ya. Emesizie ọgwụ oge ya nwoke na o ji ụgwọ. Sị m nne na this guy jikwa ego na ọkwa citizen ebe ọ nọ. Na ọ na-akwa akwakọ ịnata ahụ na ya mọrọ na-asị ka ọ si arịa ka ya wee kwelụ na o nwee biznes na Lagos already ebe one woman dị 40 years kosi na 45 years na-eleli ya afịa na asị na ọ dịsa woman na-eri egie na ọ bụ isendili ego sendisiali ya ego bọsị ọ ga-enye 50 nwa ma bọsị ọ ga-enye 60 ọsị anya nyekwe mami ya 20 na ọ bụrụkwa sọsọ nyanwa ga-eri nya bụ ego emesizi osi na azụ nyekwe mami ya extra money. Ọ sị m nne etu a ka esi na-ayọ this man ayọli ya gbogo nya weta ego cha ayọli ya gbede nya weta ego cha papia na struggle ịka ya eme ọsị papia kwụba emesie ke anyị. Ọ sị m nne na mgbe agwali etu ike si wee gbawasị ode ma komkom isi obu wee tu ime nwa ji wee weli isi wee fọsasị adịzkel ike. Ịmara ihe this guy kwulu na ọ bụrụ na ya ma na-etu a ka ọ ga-adọ na ya gbarapịa n'ụlọ ọgwụ na ya chọrọkwa nsogbu o na ụmụ nwaanyị ibie na-eji ịmụ nwa mụọ nwa ọfụma ọbịa igbu nke ebe ibutelie nsogbu ka akwụba ụgwọ na ego adọrọkwa na ọ bụrụ na ya gbanye agbarapịa n'ụlọ ọgwụ bikos na papi akwụsịgo ụgwọ bife wee gwụ ya o ịghọta na nnọọ ka a na-akpọziri ego o wee jụba ife melụnụ wee gwaba ife melụnụ o wee kwuo ihe okwu mfate mgbe ụfọdụ na-ajụ onwe m ngwa nke a sef this girl sị m ka ya na-akọla anyị ihe a kịta na ya nọbe nne ya o na ya nọbe nne ya wite ofu nwa ya mụrụ weta na ego cha weta nne acha na nwa nwere akwa o nwere ife nwa nwere nwa ya arụ ya na-akwụghalị ebe a na-akwụghalị ebe a na-ele ọgwụ ebe a na-achọ ọgwụ ya ga-egote na ọkwa ife fafil ọlụ na-eme nwa enyi ya ọgwụ na-enye nwa obele nwa o. Ọ sị m nne na ọkwa mgbe nya amụbe nwa ya ka ji nwa obele ego ya na village na ọnya ga-akata for everybody nọ na village o ma mami ya ma ụmụnne ya egbogo gbede ya na-ezokwenu nke ndị dị obodo oyibo. Ọ sị m nne ma mmakwadatna
no nwere mgbe ihe a megide nya wee sị ka jee nya mmadụ wee kpili ya lụsị anya jekene welfare nya wee sị anya ya ga-ejekwa welfare ka jee rịpọtụ ọnya nna ibie ebe afọ ka o wetara ego izizi o wetara eji wee du nwa ji ụlọọgwụ lụọ n'ụlọọgwụ kwụọ 100 and something nya wee welu nke fọnụ wee gotelu nwa akwa mfat ike gwụrụ ka anyị na-egekwe ka anyị na-ege ọ sị m nne na bifo nya nụba di na o nwere ego nya dobelu 500k nya dobelu bifo nya wee nụba di ma mmalụ na ya na-alụ village one time o nyere 60k nya wee lụọ wee wepụta ego afọ duto na o nwere ife dozini wee welu wee solu wee sọpọtụ ba nyebe ha nni o maka na ọ na-abụ nya jesie bata mana ihe edobe arụ na ya na-eli ego nwa ya n'obodo oyibo ọ na-ebunye ego ọ na-eli si ya sie ife ụfọdụ nwaanyị asị na ya ma ndịkwa na nne nke ya ga-eli na nwa ya kpatara ego ya sie nna nwaanyị asị na ya ma ndịkwa na nne ife ya ga-eli na nwa ya kpatara ego keke n'ife na-emenụ ọ sị m nne ya kpụrụ na-amụ na ntị na-emenụ ka ọ dụsịa mma ya jideta ego nya nwalụ na-eli wee na-enyefa nni ọ sị m nne na ọ bụ na ya nụrụ di na ya ga-adụ happy na ya ayọkọtago ego ifele na-achọ ka o megbuo onye nwaanyị ya na-anụ dị obodo oyibo ụmụnne m ka anyị na-egekwa Nga na-aya alụ kịta ọmansị dị m uju ụlọọgwụ mana ọ bụ na fon ọ bụ na arụ adịrọ mmiri ọsị m duri eju ụlọọgwụ ma site nduri eju ụlọọgwụ bikọz o nwere nke ya kata na vileji fada na-eje ya asịsịba mpin asị na pin na ọ dị ka ya mpin ịga na-agwakwa gị ọ na-enye m mgbaala site ya aha ndị ime maka ọ nụta m ozugbo ndị ime bụ ego a ka m esi na wee je antinental ego a ka m esi na na-akwụ ụgwọ ọgwụ ego a na ego aha onye gị highest ọ ga-enye gị 60,000 ma 70,000 ịma na ya na vileji ọ gwa gị ihe egotesiri m ya na ị ga-enyekwa m ya 20,000 ya o mesịkwa osi na-azụ jenye onye ọzọ ego sikwa ya nyekwuo mmịa biko n'ọlụ dị around ya amadị na ịnụta dị ọnọdụ na ebe ịrụ ọrụ nnani n'ụlọ aha na ọrụ meti ka ebe ịrụ n'ụlọ aha ya na ịmụ nwa ime ebe a nọ sef na-abụ sometimes obi ana-atachi m mana ichekie ego ya arụta ka ị were ya jebe ụlọọgwụ gwa ka eke ya esi n'odo nwaanyị ichekisi ya my parents na-help mana ha eji that much ichekisie ka ihe esi bido sometimes ike agụma agwara ihe mmemme amabutu mesi bido PCF bụ pictures mgbe ndị na nwa agbọghọ bụ ifu nkịta emetelu m ebele ebido amaghị sometimes nche nkata nsị kedu ka ebe esi bido ịpụta na marriage ndị mmadụ abụọ ga-anwụ ịnọrọ anọrọ ị na-ahụ inside ụka mmadụ amanụlọ dịwa jụma akara aka m ọ sị m nne na before ọnụbịa nne a na-eme braided wigs nne a ma akpa isi nne a na-eme once in a while ndị mmadụ wetara enya mesie fa akwụ onye ụgwọ nne si ebe afọ na-enweta obere ego wee na-adụ happy o wee bata wee kwue nkwa mgbe ọ jụrụ ya ife ọ chọrọ ime ya sị ya na ya chọrọ ka o mepelie shop ọ sị ya na ya ga-emepelie shop kwajuo onye ife in fact na ya ga-emepelie nnekwu shop ọ ga-adụ very surprise ọ sị m mgbe afọ na o nwere ọlụpụta na Anambra nya asị ndị mmadụ bịa ma apply nye eji maka forfeit edisi ọlụ maka gịnị na di ekweli nkwa na ya ga-emepelie shop at the end of the day na o nwere ife this man mepelie ọ hapụzi anya ya na-ata afụfụ just like that nkwa ekwela ekwe ike gwụrụ mgbe nwa sisi ụmụ nwa sisi 3 weeks onye tụnube nwa ego ọ na-eje that 9 months nwa pụta nwe nwaanyị nkọwasị ọsị nwelu na m na-eje human rights threaten ọnya because no feel na adị m na m amaghọ ihe m na-eme ya na m agbalụ my own stand na m ga-ekwu okwu mgbe na because and alụ na ya nwa ọ na-abụ alụ ya nwa ihe receipt njeji eje n'ọgwụ nwe some of ndị nke ibu alụ ya nwa ọmụnwa ga-eji ego nlụta n'ọlụ otu ọbụla nlụta duru nwa jụọ n'ọgwụ nga ha hapụrụ ya ka ọ nwụrụ chebe yọbịa ya nye m ego ya nyere m ego biko nduru nwa jụọ n'ọgwụ mgbe ekwechiri because mgbe a na-abụ mpụta nje online na Facebook na asị m nne na ya ayọgide gị ego na ife a na-eme bụ ya bịa n'iru akwụkwọ nye wele akaụntụ ya na-ayọghali ndị mmadụ ego na-esoghali ndị mmadụ na-ayọghali ha ego so ndị mmadụ wee bido wee rịpọtụ ba akaụntụ ya like FB akaụntụ ya